Igbo bụ Igbo ekene m unu Igbo ndị ọma njem na Igbo m na nze m ọzọ vidio nchikwu kịta anọ ọtụtụ n'ime unu ama like maka this thing nchikwu gbasara this video nwanne anyị nwoke ame ọ na-akpọ Evangelist Ebuka Obi afa mana tupu m gaa n'iru biko achọrọ m ka eme gịnị ka ị nenele anyị vidio ọ bụ na ị neneche vidio ihe ọ bụla ị chọzi ikwu tinye ya na comment section ebe anyị ga-eme gịnị ebe anyị ga-eneru ya anya biko nenenu vidio biko ndị ọcha ọ bụ na ịma onye Ebuka Obi bụ tag arụm ya na this video ọ bụ na ịma onye bụ Evangelist Ebuka Obi biko achọrọ m ka ị tag arụm ya na this video. Normally many people ya afụ this video na onwere isi mana m ga-eme ya ife ya eme ya mee ife onye ya ekwu ya kwuo. I have to do the video maka na ndị Igbo si na ọkọkọba ewu ọka ọ na-alụ aja akọba mmadụ ọka ọ nwanne ya biko ọ bụ na ịma onye Ebuka Obi bụ tag arụm ya na this video. Dear Evangelist Ebuka Obi, this video in Afuna is just an open letter to you. Afum no zonga banasi ka mkpọ ngụ agwa gị ya. Maka na Igbo si na-ekwulu ekwu mere ọnụ. A lot of your followers ya watch this video and another form mana atom you send ya directly to you. Ke what ihe na-ekwu. 13th of August 2026. Wannan nwoke bụ okwuru ọla ndị Igbo. O nwere talk o mere na o nwere the biggest crusade e nwere na South East o mere na Enugu State. Ọ bụrụ na ị nwere kidney problem gị bịa na Parkland Hospital Enugu State na ọ nwere ife anyị emere unu die. Ọ bụrụ na ị kiri that video, more than 1,000 kidney patients bịa there that day. More than 1,000 kidney patients bịara there that day. Ma ndị e nyere ego ma ndị nwetara help, even Peter Obi came, which na ọbụkwa bụ na ngo onwe gị ma afọ ka emesịrị that place. Ama m na onwelo ka the government has already failed us. Gọọmenti obodo anyị failed guy. Yes, all the very common. Gọọmenti obodo anyị nwa anaghị anyị n'iyi. All the individuals ndị Igbo bi na-ehelp onwe fa. Na why nji wee kpọba gị o Evangelist Ebuka Obi. Adị mma na ga-adakọta nna kpọgọ ndaji. Just a piece of advice. O nwere mgbe Zion melụ na end of 90 days prayer area this year. Zion night melụ end of 90 days prayer area this year. I was live na-ekiri video. I was mgbe ị bịara Enugu. Mgbe ị bịara International Stadium Enugu. Gị na gọọmenti of Enugu State nwebere okwu before ekwa gị wee mee crusade Enugu State. Zionists from around the world, Zion from America, from Germany, from England, from Nigeria, from everybody. The least money donated to Zion ministry was $4 million. The least money donated to Zion ministry was $4 million, which is approximately 5.something billion naira. Dear Ebuka Obi, biko ana m ayọ gị as biko ka nsọpụrụ anyị na-ayọ gị ya. O nwere prayer march ị na-akwado on the 21st and 22nd of August. Biko Daddy Ebuka Obi, achọrọ m ka ị use the same effect iji wee kpọọ all the Zionists ka ha tụọrụ ndị amaghị m ego ntụ for the Zion. I don't even want to know. Mana nna ya gị biko use the same effect ndị Zion ji wee tụọ ego mgbe ahụ mere end of 90 days prayer. Si tụọ ego si nweta ego kwụnyere okwu ọla ndị Igbo for kidney patients nọ n'ala Igbo. Daddy igwe mmadụ 100 kidney patients ọ bịara akụ ka ọ bụ ọrụ Chukwu ka a na-alụ. Nne agbaghị ihe anya mmiri si m n'anya apụta because enwere mpe nke obere nwa nwa na mfụrụ di ya obere nwa dị 4 years nwere kidney problem 2 years 1 year. Kidney transplant na ama cost below ihe dịka 40 million and ọ bụrụ na zende total 5 billion nye okwu ọra ọ ga-esave at least 100 people. I need at least 100 people a very nice kidney transplant. At least 100 people. At least 100 people. That oil abu a very great thing. Ma obu na asu na Ebuka Obi donate 10 billion naira to kidney patients. Oil abu a very great miracle. Na asu na ndị Zion ministry donate 20 billion naira to okpuru ala ndị Igbo for kidney patients. Oil abu a very great mystery. Na asu na Ebuka Obi donate 30 billion naira to okpuru ala ndị Igbo for kidney patients. You can do miracle be ya. Even now, also while I na Chineke amansi na n'igwe gba ata and direct bịa mere gị ife Chineke na-esi n'aka mmadụ alụ ọlụ. Chineke si n'aka gị gwa ọdị adị. Amara m nke imegolo okwu ọla n'azụ. Amara m nke ị na-emeri ya n'azụ. Mana abụ na m imebe daddy. People need your help. Ama m na onwe ndị ọzọ mana adị ofu bi nsi mkpọ ngụwa. Daddy contact you okwu ọla. Ọ bụrụ na ọ dị possible this coming crusade na-eme na 21st and 22nd or 20th biko si were ya atụkọ ego. Zion USA weta nke fa $5 million. Zion Germany weta nke fa $5 million. Zion nke a weta nke fa before Zion 5 countries in Europe weta adọ onye 30 billion. Unu menwuri ya ị nwere mmadụ. Zion nwere mmadụ daddy. Zion nwere mmadụ.
ihe na gị bụ asa ahịhịọ, adị m abalọ gị mba, adị m etiri gị iwu, adị m etiri gị ọda. Ọzọ nụrụ okwu m na-ebe, ọ bụrụ na ikiri that video iyi ama, miracle comes in many ways, miracle comes in different ways. Biko nụrụ onu m, contact ya Okwuluọra ndị Igbo, people need the help. Si were this coming crusade in the month 21st 22nd na si were ya raise ego for kidney patients, si send ya Okwuluọra ndị Igbo, ọ bụgodi at least mmadụ 100, ọ bụgodi mmadụ 100 free kidney transplant. Thank you very much. I just pray in you. God is our strength. God one. Ama m niile na-echego ya bụ video. O kwuru ọtụtụ. Ihe o kwuru ọ dị mma. Ihe o kwuru ọ dị njọ. Ihe me nji wee sị na ọ dị mma bụ na o nwekwe n'ihe o mee that na atikala aka ọnụ mara ụmụnne anyị ndị nọ na isi maga ụmụnne anyị ndị na-aya kidney problem na heart failure, maga all these things runs na ndị otu, most especially kidney problem. Mana tupu ekwu anything, gịnị bụ ihe na-cause that kidney problem? Maka na ọ bụ na ịmalụ ebe mmiri si gbarụọ, n'ishi ebe mmiri si gbarụọ, ịmamanata gịnị, ịmamma ebe ị ga-esi wee mee gịnị, wee mezie ya bụ mmiri. Gịnị bụ ihe na-cause that kidney problem? Ndị nne, ndị nna, ụmụ ikorobịa, ụmụ agbọghọbịa, ndị ụmụazị na-aya n'ala Igbo anyị. Ịbịa na ya ọbịa dịka gasị na ọka njọ n'ala Igbo. Okwuluọra just know wopụta the thing. You feel that na so many people are passing through a lot. Gị na mmadụ ga-anọ this month, before next month asị gị na ọya ha ewewe kidney problem. Ahụ ya azawa. Before you know it, gbidi ọ bụla ọwụ na ọ bụ na emeghị ihe anụ esoweghị ya n'ọkụ. Cancer, ọtụtụ n'ihe dị iche iche. Now n'ihe nji na-ekwuru ihe a kịta anọ bụ na Ebuka Obi abụlọ the problem. Onna Ebuka Obi na-atry ọma mgburu n'owe ya. Ebuka Obi mere nke Ebuka Obi mee nke ọzọ. Ebuka kee maka ndị ọzọ, sọsọ Ebuka Obi bụ onye Igbo wele ego. Yes, Peter Obi gara ebe ahụ, definitely oge donate ego, but kee maka ndị ọzọ bụ ndị Igbo anyị ewe. Ndị Igbo anyị ji ezigbo atọ eze na Obi ka atọ eze na oti ka ma moteshikpo afịa. Biko na mgbaalụ m, I'm not here to disrespect anybody. Ihe me nji na-ekwu Obi Kubana, Obi Chief Priest na ndị otu ya because nọ ndị at least mmatu afa ha. Uwe onye nke a na-akpọ ọwa gịnị nwanna Nnewu or something like that. All these people, if they come together, ego ahụ ha ji agba club ewufuche ihe dịka 10 million a na-aṅụ mmanya, 5 million na ndị otu ya, 5 million, 1 million, 2 million, 500,000 can go far. It can go far. Oya me nji wee si na video nke m meburu emesi na etika aka ọnụ ruo ezigbo hospital na anyị Igbo anyị. Then I find say ihe bụ the problem. Onye anyị na-eri ka o si na mmiri anyị na-aṅụ. Maka na ọtụtụ ndị Igbo anyị kịta anụ adị ha gbara ajọ kwa gbayi ya na mkposi nge, gbayi ya ma na mkposi aka. Maka ka otu mmadụ ga-eshipụta jee gbuwa akwụ, gbuchaa akwụ, wepụta ya bụ akwụ, wee were ihe ndị bekee kpọrọ chemical wee mebishie ya bụ akwụ in the name of na ọ chọọ ka ọ kee eke. O were akwụ ị ga-eme tata, i were ya shiche nri, ọ da atọ na nri. Ịghọta, wee nke ọ ga-abụ like ọsụkwụ na-agba mmanụ. O wee ndị be anyị na-akpọ ọsụkwụ, ọ na-agba mmanụ wee and mmanụ ya na-atọ ụtọ. I were ya shiche nri like this, o wuru this ọ na-esi, ọ na-atọ. Mana ọtụtụ n'ime anyị ndị ajọ obi, ndị gbara ajọ, ndị ihe ọma na-adị njọ, ndị chọrọ igbuche ndị mmadụ bi n'ala Igbo anyị ga-eje were chemical were ya na-eme isi ihe ndị name of na ha na-eme mmanụ. Nke ahụ mkpụrụ gaa abịakwa n'ọgwụ anyị na-arụ today. Ị gaa n'ala Igbo anyị mgbe a sị na ala ọkụrụ ọgba ọgwụ n'Ọnịcha, ọ bụghị maka a na-elecha ihe na-ekwesịghị ike ile n'ọgwụ. Ị ga-afụ ọgwụ ịma that na ekwu adọzikwe mmanwụ, mana because na ị chọghị ịgba loose, ije wofu dị nke ndị bekee kpọrọ expiring date ya, wopụ ya bierie ya, ọ dịzie ka gasị na ọ tere aka, arụcha fake something.
at the end of the day ifu be yi mafia ndị mmadụ na-aghọ ọgwụ na-awụ ndị mmadụ na-awụ ị na-aghọ ọgwụ malaria ọ dịka gasị na obodo ọgwụ malaria ka ị na-aghọ ịhụcha ya tata echi o bidokwa again mana before ka ọ ga-abịa ịghọ ọgwụ malaria ọ ga-anọte aka n'ọtụtụ oge before gị yakwa ahụ ọzọ mana kịta malaria ọgwụ malaria kịta anọ igote nke itrite malaria na typhoid kịta with 20,000 ma 25,000 mana ije goro ọgwụ ndị a na-ele pịtịpịtị na-ada alụ dịcha chọsi ihe a na-eme bụ ọ na-alụ nnọọ ka paracetamol ọ ga-abịa ịghọcha isi gị eme ka ọ benetere before you know it obidokwa again ọgwụ so na-akọsịa mmiri anyị na-aṅụ sokwu na-akọsịa maka na ndị eze nwaanyị na ndị dibịa ekwezi anyị ghụọ mmiri tọgbọ iko abịa eburu ihe wụrụ awụ na-etinyeche na mmiri chefuo dat n'ebe ahụ itinyere ihe ahụ na mmiri ahụ sọlụ sọga na kọmuniti ọzọ na ụfọdụ ga na-aṅụ ya bụ mmiri ebe ahụ duto na ha ewelu mmiri a na-aṅụ aṅụ all these things so n'ihe na-akọsịcha kirikiri ọya anyị na-aya ibe ikwu kịta anụ asị gị ị na-agba agbasa ndị omenala mgba ụta ahụ ka nna nna anyị ha si wee mee ọ bụ ụta nke a si mee nna m echeta m mgbe ọ ga-abụ anyị ji chu mmiri anyị echuo mmiri okwute ọ ka dị na nke my grandmother today mmiri ahụ mana ndị eze nwaanyị ekwezi anyị na-aṅụ dị mmiri ọ iweta ite akpụrụ akpụ asawa ya asachacha ya jide asawa ite ochie sawa ya asachacha ya ije ebe mmiri na-agba mmiri okwute ndị bekee kpọrọ ya spring water ikuru ya buru ya na bun gagba ihe ya n'ite ahụ iku ihe atata before mgbede oji egbu ya ọ dịka gasị nọ mmiri si na friji fụta mmiri a na-atọ ifu ya na-akpọ natural water ịṅụọ ya no chemical nothing mgbe gboo ihe dịka kidney failure ihe dịka cancer ihe dịka heart ụmụ ihe a na-ayashishi kịta sosi ihe ga-asị gị dat na ọ na-egbu ha mgbe ahụ bụ ụmụ ihe ịmago mosquito anụ a na-atashisha ncha anwụnta mgbe ahụ uche na-eme ha wekwu ihe ha ji achụ anwụnta mgbe ahụ bụ o were akwụkwọ anụ ọrụ ọ ga-abịa kata kụọ n'azụ ụlọ gị mosquito oji ha ya afụ datin ọ na-abụ ọnụkwa ha n'isi olipụ ụdị ala ike n'isi datin ọ dịsị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ịmago eji agwọcha mgbe ahụ ụta mmụọ na-agwa gị okwu kịta anọ m ga-esiwuru gị ọgwụ malaria typhoid na nke ndị ihe anụ ọgwụ ndị Igbo m ga-esiwuru gị ya ụmụ ihe a na-atakashi ụmụazị n'ahụ ndị bekee kịta na-agba ọgwụ ọ ga-abịa ịgba ọgwụ ọ dịka gasị na Disemba mewe nkiri bọpụtawa o nwere ihe eji agwọ akwa ifuru ihe owenye ndị be anyị na-akpọ agbụgbụ bekee kpọrọ ya fịọ ị mana fịọ bụ ọgwụ ị mana akwụkwọ ya bụ ọgwụ maka ndị na-amalụ ịkati ụta shiwe ya shiche ya were asa ahụ uwe ihe ọ na-agwọ all those things oke ọgwụ mkpụrụ anụ anyị na-ahụ na kọsụ those things maka na ịmaghị ihe eji lụọ ya uwe ka ọ bụrụ ihe a na-ekwesịghị ka ijuru anyị ka ejizi lụọ ya bikọs onye ọbụla na-achụ ego n'ụzọ na-ekwesịghị so ọ bụ na ijikọ aka ọnụ a n'Igbo anyị ga-adị mma ọ bụghị Ebuka Obi bụ the problem Ebuka Obi na-atara anyị onye rụọ ọrụ gị free hospital rụọ ọrụ gị free security home rụọ ọrụ gị orphanage rụkwa ụdị ihe ọrụ na nga ọkpala ka ihe ọzọ ị na-achọ n'aka Ebuka Obi bụ the only pastor or only evangelist nọ na East or ya bụ somebody ọ ga-abụ everyday ego na-apụ ya n'akpa every minute ego na-apụ ya n'akpa ị gara Zion today si na iweghị biznes ọ kpọpụta gị ọ bụ na onweghị ihe na-alụ ọ dịghị ka ị ga-agba aka na ọ dịrọ possible ọ ga-enye gị ego hospital nke ya nọ na Lagos the same thing so my brother ọ bụ ma ịdị wrong by isi that na Ebuka Obi were ego na wepụ anya n'ego ndị ụka yawa na-use nke ya for the benefit of ndị Igbo anya and also benefit of some other tribes so lapụ Ebuka Obi aka ka ọ wụrụ unu mmiri tobe iko ma mgbe obi ya ka nsị ka ngwa unu bụ ndị ọma njem ọnụ ka emesịa